You barb your hair, you are battling with cancer. Blessing. Because now one virgin, or there are fear of celebrities. And the one virgin prophecy, and you know the guy and Onya boy kai. Mentally, mentally, or the whole mentally or that. Cancer, you have cancer. Blessing. You barb your hair, you are battling with cancer. Blessing. One baby virgin. One virgin. Virgin boy. How many times did I call you? 3 times. The boy is no Kenya warfare that run. And the Barabara Fero Kobola. So wherever you are watching from, I want you to share this video. We will keep on opening your eyes for you to know the atrocity that Christianity have done in Igbo land. And why they are deceiving our people, killing them on a daily basis. They will tag our ancestors, our elderly ones in the society. They will tag them evil. So our brother Virgin Boy, a pastor of 50-something years that have never met a woman before. We saw one of his prophecy last week about a lady that Bible God revealed to him that her name is Blessing and she has been battling with the cancer illness. Stage 4 cancer, thank you. So, and the same God that revealed to him that Blessing is battling with the cancer failed to reveal to him medication that can be used to cure cancer both in China, Cambodia, Vietnam, so that the world will celebrate our own Nigeria prophecy. That is now Nigeria prophecy that the Bible God used to deliver the word from cancer. Now, keep on keep on from the deception because now one virgin or there are fear of celebrities. And the one virgin prophecy and you know the guy and Onya boy kai. Mentally, mentally or the whole mentally or that. No, normally. He's not well mentally set. About somebody getting a bid I my haketana or Zotego, getting a bambo kamoke or chich kamoke. No. Even one virgin are they surprised how our people are being fooled. The Toyan or somebody in America will take on near, see Europe, will go near. One virgin Yana so even in him Nimo Yana so none them mother didn't do like this. Because he know that he's nothing but just a common criminal. They deceive people, not manipulate people. So what happened? If anyone virgin made as prophecy, I saw him defending the prophecy of a blessing some days ago. A year ago. Because him normally fell and the only Onyori Onyori will do everything humanly possible to defend Orion is going to Anaga. Now, what am I telling you? I am with Cheroya na for na blessing where cancer. The same person I'm man for good luck Jonathan Gay Hebrew president. The same person I'm for Capito Big Hebrew president. Now, Bible God rap organa na Pakistan. Rap Gomez Ronano. Rap Ogo the Russia na Kenda na Russia na nog. Nande Ukraine na no. Bible God rap man di jere no nwa enya ụmụaka ịtọ jere n'ọnwa rapụ ihe niile a rapụ Boko Haram na-egbu enwe nke na-etere na WhatsApp today nji wee sị ka eji keka anyị na ndị nke a n'ụwa ebe ha gburu mmadụ yie mmadụ were osisi kpọọ mmadụ ọkụ bere anụ arụ onye a na-eri na-ata anụ mmadụ live na Bible God rapụ ihe niile ihe o chuziri igosi nwa virgin rapụ ọkụ na-adịghị na Nigeria ka igwe nwaanyị eziokwu rapụ ambulance adịrọ na be nna gị rapụ agụụ na-egbu 85% of Nigeria today ụfọdụ na-ararụ na bridge na Lagos ihe Bible God chuziri ịgwa nwa virgin n'ụwa na ahịa niile a na-anụ n'ụwa bụ na blessing nwe cancer. Blessing where cancer. And the Bible God, only negotiate one virgin bus on Nigeria. On negotiate on London where cancer. Magana God is God for everybody. Where's you? Oh, Buchina na okay. Choyo Bona. One virgin on negotiate name on Germany. On Germany. Eh, your name is Bush. Your name is Bush. Boston from Germany. You have cancer. And where you know that our people didn't use so much is that you watch one virgin that hana one motor, one virgin a mere, one virgin does not emeronia. On your hand motor. On him on our war on a maybe Hollywood. As Kosu to hear her name, Otahonia say Meka, so does now. One virgin a maybe Jesus call him. Kono power kono possessed by Kona Jesus abụ mkpụrụ mmiri Jesus enwe ike no just nwa virgin nọ na otu asị ngwa ajọ mosi n'ime onye apọ ajọ ma apọ so iwu na nwa virgin ga-eta onwe ya afụfụ tie mkpu no use o speaker onye China amara Jesus elo before ajọ mosi n'ime mmadụ pụọ ụmụ nwaanyị ahụ na-emeche deliverance na-eme like this ha na-eme otu nwa virgin bịa zọ na-asị ya
Nollywood film ka ọ na art ihe amana gị na-ekiri Chief Pete Edochie na kana ya vaneme yeta so mgbe mezi then ndị mmadụ akpọtọ ya bụzie ndị mmadụ akpara ụmụmugu jere fu miracle mana nwa virgin ga-anarụ no miracle tie na ọ narụ no 1000 ọ dị 10,000 people there 1000 times 10 times 10 million ọkwa eziokwu ọ natago no 10 million tie na akpa practical were eje gbata gas a ga-use next week Friday nwere Jesus na-agba ya gas o ji eme ekpere kpọọ ndị na-afụ maka music edozie amplify app eji eme ife dozie speaker set a speaker mara capacity one na-abịa ba mara how many speaker ga-ezu how many capacity na-abịa ekpere enwere anything bụ free n'ebe nwa virgin nọ nwa virgin follow everything about him with due process otu ndị ọcha si eme otu ndị omenala si eme otu nwa dibịa si eme otu nwa dibịa si eme foundation were 16mm rụọ ụlọ enu ka ọ yara ịda ka nwa virgin ga-esikwa eme foundation were 16mm rụọ ọnya o were 12mm rụọ one story building ọda asị o were 10mm wena ha Jesus were stand one story building the building will fall esi na ebe nwa dibịa na agwọ ka je were 10mm stand one story building religion be edowere Africa to Africa not today nwa virgin pure guy man gịnị ka na-ekwu na nwa virgin bịa design ụwa ike na ọfụrụ ụwa ike maka ọnụ na kebụ maka mmadụ eyotago obuti ya otụrụ ya ka o wee rie ndị ụmụnne ya mugu ọ sịrị ụwa zuru ike receive your healing ata agwara m ụwa zuru ike nwanne nwoke pụta dị next day yipụ akwa na-emere onwe otu a I am healthy ọ bụrụ m ka efọrọ na ndị emere mmadụ gbagharịa n'ụwa ụwa zuru ike pụta mewela onwe ya jump up understand okay the same one virgin provision na Lovett winere goro na 300 million and ihe a ama m eme na ndị a na-efolo nwa virgin enwere sense ihe a bụrụ dadị ka Lovett bịara for it Lovett bụ nwa jege ihe ọ na-arụbụ jege ọkwụnụfụ nke ọlụkwa na Port Harcourt ọrụ ya akwụrụ ya ụgwọ ọrụ ihe o kwesịrị elu now nwa Lovett abịago eme aslot all the video to their system nwa virgin that the onye na-eme the video operate so onye mgbe ọsọ ya kedu ihe a Jesus mere ngwa gosa ihe Jesus mere gị then the onye na-eme the cinema dị ebe ahụ operate appear the video play na TV o play na TV nwa virgin werekwe voice eji eri ndị mmadụ tie Jesus echem na ndị ụka sị na akụ nke ụwa bụ ihe efu mana ihe unu ji ekpere na akụ nweta ihe nke ụwa na mmadụ rọtara ụnọ ha eji tiwere Jizọs ololo ụnọ onye China na-alụ onye India na-abụ Hindu na-alụ ụnọ ndị Boko Haram na-arụkwa n'ime ọhịa ụnọ ma onye anyị nwere kọntrị jere anyị anwụ na ha arụ ụnọ North Korea sef practice anything religion egbu oge ha nwere ọmarịcha ụnọ karịa ndị Nigeria asị nwanne m nwa virgin ebido mkputiwe new house oya receive your own gị nwa dị mmiri receive your own mana ịtụọrọ ego jee lụwa nke ya na ala na-arụ ya with due process now nke Lovett casta nke ụwa zuru ike casta nke enwere amụma ọzọ bukwere onye ọzọ nke Nnamdi Kanu casta anyị jesiri Abuja lọya na-ekpere Nnamdi Kanu ikpe agwa your agent na ga-erelease Nnamdi n'oge esonata na December ịbịa buo ya na amụma na ịfụrụ maazị Nnamdi Kanu ka o si na prison apụta omezugo Nnamdi ọpụtago na prison so Nnamdi pụta jota file appeal court now so appeal court grant aya bail echi na so ọ bụrụ amụma ahụ iburu maka mgbe anyị bịa kpube mgbe atụziri Nnamdi nga his excellency maazị Nnamdi Kanu mgbe atụziri ya nga ọkwa eziokwu ndị otu nwa virgin bịazie gwa ihe o kwuru n'ọfọ ka Nnamdi si na prison apụta na ọ bụrụ detention change and people are still following them now unu change ya na ebe ihe kwuru bụ na afro Nnamdi ka o si na detention apụta na ọ bụrụ from prison the same person si na ọfụrụ Nnamdi Kanu ka o si na ụlọ nga apụta onye nọ na DSS for over 3 years o nwere nga dị nke ụlọ nga ka ọ ọrụ asụsụ Igbo nga onye ọbụla chere mana selụ nga ka ị nọ ọgwụ eziokwu ị na-esi imi na rọd nwa virgin echenji ya now nwa virgin kpọtaga n'ofu onye iji Jizọs wee fụ vision wụọ kansa kpọpụta ofu onye ndị Igbo ukwu mana onye abụ onye Igbo ukwu na nwere kansa na ọ na-eje agba chemotherapy na Enugu na kansa abago stage 4 na mgbe ejidezi nwa virgin ime nwa virgin kwuru just like Elijah Enugu mgbe eji egba ya interview ihe gbasara amụma mbaka oburu ịghọta ha never touch na one day ọ bụ na amara unu pure water fa ihu unu na-ezuzu unu na-eme prophecy ọ bụ na amara unu pure water one day ụmụ Igbo ewere pure water mmalichi unu isi ha no touch na no go clear mgbe eji mee nwa Elijah Enugu interview si ya kedizie mere na Buhari achana for 7 years na onwe ihe change na Nigeria wa n'okwu na Buhari bụ Messiah ime ihe Elijah Enugu gwa ha ọsa in spiritual realm Buhari was a good man
Oh, me yi pukwele ndoka. Me yi puru ndoka. Me yi puru ndoka. Me yi puru ndoka. Me yi puru ndoka. Can you puru akwa ni ike ndoka wala? All this spiritual dimension. Now who's the Can that man and the church in sense? Can you puru ndoka akwa bikon? Hey! Elijah Enugu gwara m na 2015 mu je tolu good luck met our oil had bad luck and collapse. Now good luck Jonathan meets our currency had our naira had bad luck and collapse. Where woman Buhari Messiah another told Buhari vote na United Primary School eba. Buhari nwezi home nwura abi make interview see me in spiritual or guy what I hear na spiritual. Now Buhari bu Messiah now the whole reverend father Besia the whole pastor Besia God we nya Muhammad Buhari. Get one actually when sense in believing in which is a wizard why neighbor win. But see but see you here in free any Egypt bela about also can make prevent be now. In sickness is not your portion. Command accident is not we oga. What you need is prevention. You don't need prayer. You need to prevent yourself from sickness. Itetori mwe water therapy 1 million maka your kidney. Mamili ba agije nyo ya maka your kidney. Akpas na mamili. Ekwusi nwo oke ihe o ihe ono na akpo ono na not washing and sitting. Ekwusi ihe ni na kidney gi koneja park. Na egbu kidney. Iya re jegba jolu go gwu Igbo gallon ije ikpo na awuye n'onu na enwero dose. Rappers orthodox medicine the whole world jego lab one in they use man Israel man they go na God ma Muslim onyo they use one pattern to treat health everywhere in the world. Ije na agbara ogwu Igbo. Inwe with akidini Gaza e chowo urora chowa Lozeus chowa Mathias Ezeaku. Now Elijah Enugu why in spiritual realm Buhari was a good man. Now one virgin I joined one virgin now. One virgin I've been defend on me some days ago. Where see we have so many blessings. Oh. Rabashi katamasi rabalaba. One virgin Wesley with so many blessings. We have more than 1 million blessings. But if you are watching the program, if you are watching the program and your name is blessing, now once you key to it, it will work for you. Which means when you have a blessing, book cancer stage 4. Now watch the program, it will not work for the person unless the person's name is blessing. Okay, don't worry, go suffer mad. Alpha is just a name, mother, but just get where I'm logging. And when you sign, I have about mother, or tea mother scan, or go suffer. Alpha is just a name. When you pass Alpha and prayer and anything. Oh, you just eat tomato and arrows. I say, and I say, with the picture. Why is that with the picture? Jab, one year, when you look at Mua, who Jebu, the person. And I will need to know, need to know more African and Jesus. And Jesus. When I in Africa. Now, we're going then we're more than 1 million blessings I watch here. That's not going to forgive a blessing, you key to the prayer that it will not work for you. The same person that will blessing now walk better me up and me the diabetic, a caught on me up. Or just say, pain and me, on piano. I say, me, I grown up and I was a foot. Or so, whether I picture me, I me on a soap, I forgot me, I said, me about water. Only a job, a crotch, I go, oh, I'll be talking. When I'm wearing, I want them mother. I'm wearing a full blessing with stage 4 cancer. Or come in for blessing with stage 4 cancer, before man with cancer. Chinese with cancer, Choma with cancer. Helen with cancer, but no so blessing. Oh, Fonya. War not than Nigeria and Pakistan. War not than Israel, sorry, not Nigeria. No, Israel, no, Kenya, no, Fan the Gaza. On this zero, why the children hospital, Babu Makan in Nabana Gaza. Jena, the only Catholic church in na Gaza. Toya bomb. Why the only church in Gaza? Vunande, why the church? God rap Makan in na Gaza. Rap here ne mene rana kata. Rap president Venezuela and would just in America. Rap aya Russia na Ukraine and Yoga da pick table phone na za blessing in Nigeria. Omomogo. Ooh. Kidney fell everywhere. Tago urara. Urara me pedigin box ya. Urara me pedigin box ya. Go sigin. Mona diru nizi. Why can't you contact urara? Urara just boy use bo piamo obune bia wa. O me pedigin box ya. Contact Lozeus omomogo ndu umubus me welola ma. Manye na go ta ine baya enemy if enemy na Sambisa forest je boro nu na ye de boko haram merenya wo na chi fast na obo no nyo na convert to kpere chi fa na ha gbari onye obo na boro na obo na di boro na ogbe for the video ke interview ka na aga na obo na God ha gwara ha na obo na onye obo na convert to kpere chi fa ha gbari everywhere problem anyị nwere wa religion be etiere gị n'ọnọdụ nzuzu today as a Christian onye obo na kpọrọ onwe ya Christian bụ onye nzuzu maka na Satan na fight ma here in my village here
Satan enweghị village. Boko Haram nwe village. Ndị Fulani nwe ebe ha bi na be nna gị egbu gị. I wee rapụ ndị Fulani lụrụ nọ n'ime ọfịa be nna gị egbu gị. Wee chụwa Satan ịmarụ house ya. Believe on enwe Satan. Believe on enwe onye bụ witches and wizard na na-efe n'abalị. Mana ị bụrụ winch. Nne ga bụrụ winch. Ụmụ 5 ị mụrụ abụrụ winch. Di ga bụrụ winch. Nwunye ga bụrụ winch. Mana condemn go brain gị ka ịma na ka ọ nọrọ na-azụ ahịa na Lagos line na main market na-enwe ndị bụ witches and wizard, nwe ndị bụ ndị ọgwụ ego. Gị nwa bụrụ onye ọgwụ ụbịam. Maka ihe ma agwa gị. Unu ka nkụ na my NGO. Unu jụ na Mediterranean Sea kịta ugbu a na-eme unu. Unu jụ na nga na Libya. Unu jụ na nga na Dubai. Jụ na nga na India, Malaysia. Unu ka nkụ go for something years anụbe nwaanyị na-eme mbọsụ unu ga-enweta akwụ Europe ma America na tabịa n'ọnwa anyị. Eji a na-agbada. Fi na-ero 60, nwa gị ka dị 3 years. Iro na 65. Mana agwa maka mgbe kwesị na Jesus nye gị visa ije obodo ibe. Jesus nye gị visa ije Europe. Ị na-akwụ 45 years na ị nwere akwụkwọ ije anata. Inube nwaanyị. Adịbụ nwa Jesus ntọ. Mee Jesus kpọrọ gị nwa atụrụ. Jesus kpọrọ gị nwa atụrụ bụ mee. Condition na Nigeria tielo gị with religion. Condition of being with na Nigeria, if you allow them to brainwash you, any condition in with na Nigeria need ekpere. Ma ọ bụ na ihe ha na-ekwu na-arụ ọrụ. Otu ha si brainwash anyị na ekpere ha na-arụ ọrụ na Jesus na-enyere mmadụ aka. To be frankly speaking, condition ọ bụla onye Nigeria nwetara onwe ya, ọ need ekpere kọma ma ọ ga-arụ ọrụ. Onye Nigeria na-achị ime visa kịta need ekpere maka ọ ma na deny ndị mmadụ visa. Okwu eziokwu. Na kama chọọchị ya agwa gị na visa nwere procedure. Enwere onye America ya deny visa kịta ije London. Enwere reason eje deny gị visa. Na ama na ị chọrọ ịkwara ngwongwo gbafọ na be nna gị. Na imerite na passport gị kpali ga-esiri ike. Na imerite ime gịnị? Ịbịa be ha. Kedu ị na-abịa be ha ime? Visa bụ itozuo country gị tozuo ogo ije obodo ọbụla ha chọrọ ije. He need the visa. Iwere udo obodo a, iwere Nigeria tie m n'aka, si m bụrụ president obodo a today. M handle obodo a 5 years. Inwe onye Nigeria ga-eji visa me travel. Because we will not talk about traveling again. We'll be talking about on how the white people can bring their industry home. Yes. When you Dubai and Akologa Akime travel. Eba in a feature na UK. When you Dubai again and the same na UK. I'm asking you. Give one a feature toilet today in Europe. And when you Dubai again and the same walk. Ebuka one Jesus. When you Dubai na Bisiana. And when you Dubai again and the same all. Mba. Eba in on America. Nefichana na Canada. They happy. They buy the happy cleaner. Maka no change again na naira oburu nnukwu ego. Oburu a happy cleaner. On a feature hotel. On a say fella. Happy plate washer. Happy taxi drivers all over the world. Happy one. Maka no nya taxi in a day on your taxi ego. O change na naira oburu nnukwu ego. All that happy. Ndai na wo bo nda abu cleaner. Nobodo ibi we na ewe. No dear, you were not paying for hand or dear because of what the nation did to them and the deception of the religion leaders in our society, all know about our own people. There in a house, about taxi driver in the Western world, on a wute that there is no place like home. That he cannot make well why he's doing fine here as a taxi driver in the Western world. And if you don't bu celebrity cleaner. Jesus, celebrity cleaner. Haye melayaza, haye melayaza. Amachara hanchani mendum, afuchara hanchani mendum. Ifuchara hanchani mendum, afuchara hanchani power. Afuchara hanchani mendum, amachara hanchani mendum. Makano fichana toilet day $100. We all call we're going to get a change in Nigeria. We're going to naira. We are not $200, $100, $200,000. Jesus said in them, we any yard in fe, where you put a bimo. Kawara Magena Roma, Anomapo Hikaya, celebrity cleaners. Upon Facebook. Oto Jesus Odogu na Facebook, or celebrity cleaners. And I say, no, UK. Celebrity cleaner. Celebrity cleaners. Oh, yeah, I'm Omo Jesus, Umokoko. Umokoko, onye ọcha nyere gị afa gwa gị na ọ nwụrụ n'ihi gị kwete. Umokoko. Why not gị nwụrụ maka ndị ọcha documented? Nna gị ka egburu. You hate anything black. Anything black yiri gị hate ebe a ka ọ nọ na anyị ife onye ojii nkụ anya ga dị otu a. Jee na ebe onye ojii na-akụziri ndị ọcha. Go to ebe ọ bụ na onye ojii bụ teacher n'obodo oyibo. Jee na UK. Jee ebe ọ bụ na bụ be ndị ọcha a black man be a teacher. Vuga o si pet ụmụaka ndị ọcha kachi.
mana kpọrọ ndị ojii nye ya kụziri ndị ojii ụtarị ọjọọ ụtarị kpọrọ onye ojii nye onye